Gọvanọ Chukwuma Soludo nke Anambra Steeti bụ onye ọbịa pụrụ iche n'ofe nro ọpụrụiche nke na-asọghị ụka onye na-eje nke 64 imerube nnwere onwe nke Naịjirịa, ma bụrụ nke were ọnọdụ na The Cathedral Church of St. Faith, Awka. Onye nta akụkọ anyị n'obi gọọmenti, Ejike Abana, ga-akọtọpụ akụkọ a. Ya bụ ihe mmemme a na-emerube kwa afọ ọbụla na mkpụrụ ụbọchị mbụ na mbụ nke ọnwa Oktoba bụ nnọọ nke na-ejikọta ndị Naịjirịa n'uju, n'agbanyeghị okpukperechi ha, n'ịbịakọ ọnụ ikpe ekpere banyere obodo ha bụ Naịjirịa. Gọvanọ Soludo kpọkụzi mmadụ niile ka abụ ndị ga-etinye aka ime ka Naịjirịa bụ ihe ga-esi n'afụfụ dị iche iche ọ na-agabiga n'oge ugbu a wee pụta n'oge na-adịghị anya, ebe ọ kpọkụzi ndị Naịjirịa ka a gaa n'iru ikpere obodo a bụ Naịjirịa, ndị ndu ha nakwazi steeti ha gbaa gburugburu ekpere oge ọbụla. Ọ gazi n'ilu rụtụ aka na ọchịchị ya na-agba mbọ dị iche iche ịhụ na ewugote ndị mmadụ nọ na steeti abụ Anambra Steeti n'ogogo dị elu, ma hụ na ihe dịrị ha mma. Anọzi na ya bụ ihe mmemme wee gụọ ya bụ egwu na-ejikọta ndị Naịjirịa n'uju akpọrọ National Pledge n'aha Bekee.